ndị Igbo nwee ihe ji ụmụnne anya m furu wee sị ka m jakwakọọlia unu n'anya afịa ka nsi chọsọ abata m trapụ trọlin nsi na mma akọla unu akụkọ ka unu makwala unu na-amụ amụ unu na-eti mkpu unu na-emeki move amara m nọ na ihe nwa bụ na mma akọla unu akụkọ a m furu ihe a ju m anya o wee bụrụ ya bụ gịnị o nwere ebe ngotecha ihe ebe na-azụ ya nya afịa ahụ nnọọ bụ nnukwu afịa egotecha m ihe wee sị ha ihe n'idikwe m kapịnta wee sị ka nje na billboard o nwee ebe a na-amadochi ị na-alụ kapịnta ị na-alụ plọmba ị na-eke isi ị na-eme klina ị bịa mmadụ ụfọdụ na-asịkwu na fa nwere ọlụ klina ịchọ gị bịa ka ịlụ ọlụ fa klina maọbụ gị lụọ ọlụ fa kuk maọbụ ụfọdụ asị fa nwere ụlọ gị bịa ka ibili fa amado nọmba fa ịkpọ ije nene ọ dị gị mma ibili ilu ebe ahụ ihe amado dị too much ihe dị onye mkpa ụmado ebe ahụ nya tinye nọmbịa ịkpọ ije ọbalị gị ma ndị na-anya nnukwute moto ma moving van ma trailer nya fa si na fa ma ị na-anya tipa ịmadochiche enyi ọnya bụ na aka ọlụ a maka ịbịa n'obodo oyibo inwe ezigbote aka ọlụ ịmadị ebe ahụ iwee mee nye meti ọfụma ma ọ kee isi keti ọfụma ma ọ mee kuku ma ọ klina meti ọfụma a na-akpọ gị ga-azụkwa inwe efe ma ọ na ị na-eme keeki ịghọtago aka ọlụ a maka nwa aka ọlụ so nke ahụ dịkwa pat ka ndapụgodi wee kọlụ unu nke a nchọ nkọlụ unu nke nchọ nkọlụ unu wee bụrụ na wee fụ nwaanyị na-ekwe ka ụra kpatịkpatịkpatị obuka echekwa m n'ụlọ nne m ochie maka obuka amara m wee nezi anya na eji o wee bụrụ 35 o wee sị na ọ na-achọ dị kọwalide n'onwe kọwacha onye ọcha o wee sị na ọmaidra ọ chọọ pati na ọ chọọ kọmpanion nya n'ọkịara ebe onye ahụ si nyasị osigodi ebe ọbụla n'ọdụ redi ijekwa kpọta onye ahụ ebe ahụ ịghọtago wee tuo onwe m mbọ wee tie mkpu n'oke onu wee tie ololo ọka ihe nwasị dị mmadụ niile jizi akafa eprezentị onwe fa ifugozi onye kwechi ekwe onye meghelie ụwa ya emeghelibekwe noo hei ụmụ nwoke ga-akọpịrịgo ole kpọpụta n'ụlọ ọkụ ya ka m fụ nsị unu chọkwa ka m kọpịta ya atụọla unu ka unu kpọkwa wee traa ya ala ọka unu ọkụ ya wee fụkwa onye Naijiria nke ahụ dịkwa 38 o wee kwala ebe ahụ wee sịkwa na ọ na-achọ dị nka o wee kwuchechiche nke edo apatị wee nekwuzi anya wee fụ nwoke nwakwụ nnọọ kwụrụ nnọọ ka egwu oyibo cham ọkwụrụ nnọọ wee debekwe maka onwe ya ọ bụ na ọ bụ dị onwe ya nọọ nwanne ya nwoke ka ọ na-edeli o wee sị na nwanne ya nwoke nọkwa na Naijiria na ọ chọrọ nwaanyị onye bi ebe a gaa anụ ya ezigbo onye wee kpọgotekwe n'ihe nka udelide nnọọ deju ebe niile wee tụba onwe m mbọ wee sị onye meghelibekwa uwe emeghelibe ife ihe dị mma iwere wee utilize ya wee gbabala onwe gị ọgụ onwekwa onye ga-agbalị gị ọgụ n'elu ụwa ahụ ndị na-amụ amụ afọ na-amụ kwa ọchị eze mgbanye na-amụ unu mụba amụ ị ga-eje chọli anya ihe akwa eje chọli ya nọọ ịmụ ya amụ enwe onye yaba adị mma o nwere onye yaba adị mma so ife onye ahụ isi ha gazieli ya ịghọtago so na-asị ha nwanne ya nọ ebe a wee dee ụdị ya oke ị ga-emenwulu nwanne gị student ịmago iji gụọ akwụkwọ ọbịa imelie na ọbịa ịgụ akwụkwọ ọ ga-abịa ịkwụọli ya ụgwọ akwụkwọ nke ahụ aga mgbagote na agbagotere aga ọ bụ ịbịa gụọ akwụkwọ bụ ihe na-enwe uvu especially ịnọ n'ebe a chọọ ka nwanne gị bịa ọbịa ngụ akwụkwọ bụ 1-2 ọbịa gokwa sofa na iji ego ahụ ọ bụ ijiri ego ị na-ebe alịlị mana ijide ego imelie ịbịa gụọ akwụkwọ chama ọ gaa ọ bụrụ ya nna ọ bụ ya ka nsi ka ngwụ na afa m bụlọọlọ Nneka Ijelenze ọ bụkwa na mba Eliza bụ mba United Kingdom ka nsi wee na-ewetela unu ozi ọma nyekwana anyị akara ịfụnanya ma kesakwanụ maka na o nwere ndị ọ dị mkpa unu aghọtago ka emesịa nụ